onwe ha business ego adịghọ. Nwaanyị na-elu ugwu gori nwa ya moto o ji emeri ya wedding gift. Gechakwa video before you comment be maka ndị ya bụ mmasị na masị kwa asị na ọka m si asị. Last time otu akụrụ si akparị mkparịa nne mkparịa nna m na nke ọzọ mme. Gekwa ntị ọfụma. Hard work pays. Hard work pays. Ihe ọ na-eme ime ya for years. Ihe afọ iri ifie. Anyway, ndị bayi daalụkwanụ. Aha m bụ Shaw Odu. Fọ na-akpọkwa the man with golden eye. Ile mmanya na-akpara anyị ihe ahụ ya. Ka anyị bido. Ihe nji okwu a last time bụ maka ndị oke ite. Ekwu m agbata oke ite last time. Onye ọ na-je ebute oke ite nyecha ya ego. O buru oke ite je mafuo n'ime River Niger. Maka na Soludo na-achụ ya ọsọ. Amekwu that na ekwu m ya last time. No peace for the wicked. No peace for the wicked. Iya kwatufu oke ite gị jide nwee udo. Because ndị na-ahụ iticha n'ime oke ite, ihe na-ahụ imecha n'ime oke ite a, you cannot go scot free. No peace for the wicked. Itufuo ya atufuo, ịnọ n'okwu. Idosi edosa, Soludo ejide gị, ịnọ n'okwu. So kwifu na mgbali dị n'ime okwu a na, no peace for onye ọbụla the wicked. So nye ka ndị enye advice, ọ bụrụ na ịgwọbeghị ọgwụ before, na ịgwọbeghị agwọ, onwe onye ịma chọrọ ịgwọ, na-ekwu ya advice, nya aka na-agwọ na nya agwọ na. Hard work na-akwụ ụgwọ. Hard work na-akwụ ụgwọ. Yes. Nwaanyị n'elu ugwu m kwuru okwu na-ekwu maka ya na duma m da na-eje ebute ụgwụ. O bute ụgwụ na n'ime ọhịa, butie na large quantity n'ime moto, o butie n'ime ọhịa. Ọ bịa na-ebizi ndị a na-elu obele. Mbọsị ofu nwa ya nwaanyị mewe, sọsọ ofu nwa ya nwaanyị, ndị dọta onwe mewe dị. Ogori di dọta Corolla wee merie ya wedding gift. Onwe ekwete na onye n'elu ugwu nwee ike igo mmadụ moto. Ebe anyị na-achọ sọnsọ ebe anyị ejide bute nke ebutere ebute ka ya bụ ebutie abịa kwụwa ụlọ ebe a kwụwa ụlọ ebe a. Ị na-ebute ego onwe ebe a paakịrị ego dosa. Anya na igburu mmadụ wee narị ego ahụ. Ọ na izutere ya ezute. Enweghị ebe a na-ebi ego a paakị ego dosa. Nothing like ọgwụ ego. That's why Soludo ji eme ihe ọ na-eme now. Because all this is bụ agwọcha ụmụ mpịampịa ọgwụ anụnwa kịta na onye na-agwọ ọgwụ enweghị ihe ọ na-arụ. Asọfụ mgbe gboo a na-agwọ oke ite, ndị be anyị na-agwọ oke ite wele azụ ahịa. A na-agwọ oke ite wele azụ ahịa. Ahịa ka ha na-eji ya azụ. Na onye agwọrọ oke ite, ahịa ka kọstọma ka ọ na-eji ya dọta. Ọ na-atụnata ahịa, ọ na-ebunata nke a, ọ na-ebunata nke onye na-adọta kọstọma. Nke a bụ na ihe ahụ onye nwe ihe ọ na-alụ, o je gwuo oke ite. Ka o si wee chọzi ije enweta ego. That is the question. Nkwu okwu fa akpọkwa m iyi na enwe nke mma na enwere nke mma na enwere nke mma. But mma na-ekwu eziokwu. Onwekwu ụdị ihe ọ na-ekpọ na social media space ka nkwụsị ikwu eziokwu. Isiokwu na-ekwu gekwa m ntị wụ hard work pays. Hard work pays. Hard work pays a lot. Ihe ọ na-eme ime ya for 1, 2, 3, 4 years, 5 years. Ihe ahụrịrị ifie. Yes, mmụọ gwara gị ịgba ya draw dọwa, mmụọ gwara gị ọ dịrọ possible. You must reap what you sow. O nwere video mme na my YouTube page, anyị na-anya ije gbada ị ga-ahụ the video there. Some people bịakwa na-amanye m kekwana ihe ọjọọ mme that na nkwu that na no peace for the wicked. Ekwu no peace for the wicked. Ya ha je gwọcha ọgwụ, were ụmụazị gwọcha ọgwụ, were ajọ ọnụ gwọcha ọgwụ, kechicha ndị mmadụ na village, mechicha ndị mmadụ ihe ọjọọ, jize buru ọgwụ ahụ tufue. Ọ bụ ya sere azụ for you now. Nkwu that onye ọha gwọrọ oke ite na oke ite emecha na chitere ya azụ maka na ọ bụgo oke ite etufuo ebe ọ na-agba ọsọ Soludo. Ndị mmadụ sịba na mkpụrụ okwu ọjọọ na mama ihe m na-ekwu. Ụfọdụ na-akpọrọ m ịkpọ m ihe abụọ. Onye na-eme m ka m kwụsị ime vidiyo na-agwa gị eziokwu. Ịgwọsị na dị mụ na-akpọ m ihe dị mụ mma na-ekwu ọzọ. Yes, mma na-agwụ na eziokwu, mma na-ekwu eziokwu, mma na-agwa ndị be anyị eziokwu. Eziokwu ka m na-agwa gị. Onwe ka inwe ụdị ihe ọ na-ekpọ m na this social media space ka m kwụsị ikwu eziokwu. Oke ite adịrọ mma, and ọ na-egwocha oke ite jeburu oke ite tufue. Ọ ya na-achịta azụ for you. Ọkwa ndị ihe ndị oyibo na-ekwu no peace for the wicked. No peace. Enwe dị ka peace si wedị. Onye ọ na-akwara ajọ mmadụ peace aya ha dịrị gị mana ọnwụ mana ndụ. Ị na-eje ebute oke ite. Ị na-eje ebute oke ite shortcut ka ị ga-enweta ego. Nke anyị che na-ata ebe awara ahụ. Sharp ka ije bute ego. Ije were nkịta nye, i were ụmụazị amụrụ ọhụụ nye. Just like mmiri enwe ilo si were akọwa. Na ha na-agba were ụmụazị amụrụ ọfụ ha kpọwa ya ngụgụ.
si ebe ahụ hụrụ mkpụrụ obi eti n'oke ite oruzie echi chọọ ka iburu ja bụ oke ite je tụfuo ka udo dịrị gị ọ ya ọdọkwa pọsịbụl nwekwa maka chi nna gwa gị bụ eziokwu ma akpa ịgba ya dọrọ ọdọwa